Igbo kwenu? Yeah. Anyị na-ala ụlọ. Anyị anọzi mmadụ na-esi mmụọ. Igbo kwenu? Yeah. Kwezuonu. Yeah. Ndeewonu. Ekele m onye ọbụla bịara ebe a taa. Obi bụ nsọ aṅụrị ịkpọ ọmarịcha ihu ndị mmadụ juru ebe ahụ. Biko ndị isi oche onye chiri ya zero, ana m ekele onye ọbụla ekele Chineke. Queen Mother, ekele m gị nwanyị ọma. Daalụ. Aha m bụ Adiigwe Chioma, onye isi otu a na-akpọ Sụba Asụsụ Gị Initiative. Sụba Asụsụ Gị Initiative, ebe ahụ ka anyị si wee bịa. NGO, ozi anyị bụ na-akụziri nwa ịmụtala asụsụ Igbo. Na-akụziri nwa ịmụtala asụsụ Igbo. Ọ dị m ụtọ na ọ ndị ọdịnala, omenala ihe juru ebe a tata. Maka na ozi a, ọ na-abịa ekwuo ya, ọ dịka onye mata hapụrụ ya. Ọrụ ndị ihe anyị na-alụ bụ ọrụ onye ọbụla kwesịrị itinye aka njikọ aka ọnụ wee na-alụ. Maka na asụsụ Igbo na-anwụ ọnwụ ka ọ dị tata. Anyị nụrụ ihe ụmụnna anyị kwuru n'okwu Maazị Dibia kọwara omenala. Mgbe ọ na-ekwu ihe ọ na-ekwu, anọ m ebe nọ wee na-eche. Ihe na-eche bụ ewezụga asụsụ Igbo, a ga-enwe omenala Igbo. Ebe a ntụtụ n'ọnụ oche ka ya ga-esite na-abịa n'isi. Na-asị, asị dọkịta na asụsụ Igbo anwụọ, gịnị bụ ihe anyị ga na-eme akpọ ya omenala Igbo? Maka na omenala bụ ka ndị si ebi ndụ, ọ bụ ya? Ka ndị kwekọrịta ha ga-esi wee na-ebi ndụ. Anyị kwekọrịta n'isi agụ ma ndị ka nkere ma nke ndị ọzọ kere nọọ ihe a ga-eji na-ama ndị Igbo, anyị na-eme ya. Ya a ga-enwe nkwekọrịta tupu ihe ahụ abụrụ omenala. Asụsụ Igbo bụ ihe anyị ji eme omenala. Ihe niile anyị ji bụrụ Igbo dị n'ime asụsụ Igbo. A na-asị na asụsụ Igbo dị n'ime omenala, mana amakwa ma ọ bụ omenala dị n'ime asụsụ Igbo. Maka na iji mee ka ndị Igbo si wee bi ndụ, jee n'ihu okwu ha gụrụ tupu ha ana mmụọ. Ije n'ọnụokwu ndị okwu ndị gboo, ị ga-esi ihe ha na-ekwu wee mara ha si wee ha si wee bi ndụ. Onye ka a na-ekwu na ndị nna nna gị ha bụ ejima ha bịara nke a. Agaghị ma ọmụmụ ịnụ okwu Igbo ndị gboo otu ebe a na-ekwu na ihe gbara ịba ahụ. O nwere ịgbara otu ịnụ okwu ahụ? Anụnụ m ya. Maka na ọ bụrụ na onye ha na-eme, ị ga-afụnata okwu ha kwuru na-arụ aka na ha gburu ejima ma ọ bụ na ha sọrọ ihe gbara mkpi nsọ, mana ọ dịghị otu ahụ. Ihe ọzọ m na-achịkwa mgbe a na-ekwu okwu, ọ nwere nna anyị kọwara maka agwụ. Na-echekwa ebe a ntụpụ na-asị agwụ na-ama mmadụ kwa esi ekwu na agwụ mara mmadụ ekwute ya. Na-asị dịka onye na-amaghị asụ asụsụ Igbo, onye na-amaghị Igbo, ọmaghị bịa, ọmaghị jewe, asị nọ na arụ oge onye, biko ka m gwado gị wee Maazị Dibia, asị nọ dịka na ya bụ ihe ama onye ahụ ọ ga-ama na ọ mara ya. Ọ ga-ekwukwa omume na ihe ahụ ga-amanwu mmadụ onye na-amaghị asụ Igbo, na-amaghị ebe ọ ga-ebido, o mekwuo ihe dị na ya. Onye na-eche enweghị ọsịsị ya maka ndị ka mmadụ nọ n'ọdịnala achọrọ ka ha zaa ya bụ ajụjụ. Ma ihe jiwe na-eche ihe ahụ bụ na ịbụ ndị Igbo aghọtabeghị ha na-ekwu na asụsụ Igbo na-anwụ ọnwụ. Anyị aghọtabeghị na-ekwu ọ na-efe anya efe na ntị. Kedu ka asụsụ Igbo si anwụ? Ebe ị nọ kịta jụọ gị ajụjụ, ị kọchadobe onye Igbo ibe gị na ọ sụrụ Igbo nyụọ, na ọ sụrụ Bekee nyụọ ọgụ, ichiri gị ọchị. Ọ bụrụ ichiri gị ọchị, isi ekwu asụsụ Igbo. Maka na Bekee bụ asụsụ bịara abịa na second language. Ọ bụghị asụsụ onye Igbo mother tongue, ọ bụghị asụsụ agbụrụ ya. Ọ ya ka ị ga-afụ onye China, ọ na-ekwuchi ekwuchi, ị na-akpọrọ ya Eshia, na-asị ya Yesa. Ọ na-agbaghị ị ga-eme, ọ na-agụ his words, ị na-asị ya Yesa. Maka na ọ gaghị ịfụtaghị ya na ọ lụrụ ọgụ. Maka na ihe asụsụ na-alụ bụ mmadụ na mmadụ iche wee nwee mmekọrịta. Ọ gwụcha ịnụ ha ihe onye ahụ bụ, ọ gwụcha ihe o ji wee kwuo ya bụ okwu. Mana anyị bụ ndị Igbo, anyị ji asụsụ oyibo
ekwu na mmadụ ma ihe maọbụ na mmadụ amaghị ihe. Nwata ihe na Facebook ma soshal midia dị iche iche, ana m afụ ihe ejije ihe obibi a na-aga eme dịka kpọta ụmụaka na-abụ onye nke a sị na ọkụ ya kpọbe ya nke a mmadụ asị ya sụọ ya n'oyibo, nwatakịrị ha ataghị eriwe ọnụ, ije na kọment a na-achị ọchị. Ọ bụrụ ndị Igbo ha na-achị ọchị na-etinye laik na-etinye ihe na-etinye na Facebook were ya na-eme mmadụ akaje maka na ọsụta ha asụsụ bịara abịa na-abụghị asụsụ nke ya. Abịa n'asụsụ nke bụzi nke ya, onye Igbo na-asụ Igbo ọ nweghị ike ikwu okwu bido kịta na okechiri abụ na-etinye ya is na wọd. Itinye ya asị ịmaghị itinye ya ịmaghị ma ihe ị na-ekwu. Ikwu okwu dịka onye Igbo, so my dear, as I was saying, yes, asị na ịma ihe ị na-eme na ịgbachiri mkpịsị. Mana onye Igbo na-asụ Bekee tinye ya Igbo maọbụ na-asụtaghị ya ka o kwesịrị isi wee dị, asị na ọ dịrị ọgwụ. Ọ bụrụ na ị na-eme dị otu a, isi egbu asụsụ Igbo. Ọ bụrụ na nwa ịmụta n'afọ iku n'aka ma nke tobere eto amaghị asụ asụsụ Igbo, isozi wee na-ebuzi ya pii maka na ihe ga-aga n'ihu bụ ozi n'aka fere aka ọ banye n'aka ọzọ. Nna nna gị asụrụ Igbo sụcha sie n'aka nna nna nke gị nwa asụrụ ya mgbe ụwa bidoro maka ndị Igbo bụ ndị gboo. Asụrụ Igbo mgbe ụwa bidoro wee na-aga gagide rute na nke gị. Gị na nwunye gị wee were mmemme gị zodi ya ụkwụ wee sị na ọma nga n'ihu. Ọhịa nke ị na-eme mgbe ị si na nwa gị ama nsụ Igbo izodi ya ụkwụ, nwatakịrị akụ ha anụ elu ọkụ ha anụ ala, ọ bụ ụsụ ọbụla ebe ọ bụ akụ. Ịnata be nna gị anakpọ gị dike, a na-etu gị afa echichi niile dị n'ụwa ichie ya akụrụ ogene izọbụ ụkwụ egwu maka gị na-aghọta ihe ebe na-akpa akụrụ gị, ị na-aghọta ihe onye ọcha na-afụrụ gị. Nwa ga-etupu na-ekiri ka onye ọbịa. Nwa ịmụta n'afọ bụ nnọchite anya maka na Igbo ihe a ji amụ ọmụmụ bụ maka gịnị ka aha ka ezinụlọ wee na-aga n'ihu. Ọnya mere ha nna gị ma ọ nwere ha chere wee tinye gị n'aka ka ezinụlọ aha unu wee na-aga n'ihu. Mana ihe ị na-eme wee si na nkụzi nwa gị asụsụ Igbo maka na asụsụ Igbo ka eji etinye onye Igbo mmụọ Igbo n'ime. Ime onye Igbo ọ gwara ọbara Igbo mana ọbara Igbo ahụ adịghị ire. Iti ya ọbara Igbo dị n'ime adịghị ire. Onye ka esi na ndị Igbo na-eme otu a na-eme otu nke ọzọ. Ọ maka na ọbara Igbo ahụ dị ire, ha na-agwa ọhịa karị na ọbara ọ mmụọ asụsụ tinyere na n'ime. Maka nwa gị mee ihe ịtụọ ihe okwu wee ebe anyị ata ha nchaghị ihe eji enye anyị akọ na uche. Ị na-ete ụmụaka anyị na-ahụta anya ha na-ekpokwu ekpokwu. Ị na-nwa gị dị afọ iri anya nne na nwa gị mgbe ị dị afọ iri nne gị zie na ozi gị tupu asọ mmiri ya gwụsara na ịta gị na-achite gị ebe a ịtụrụ ife ọsọ. Mana kịta ihe iche nke gị ahụ how he can't do it, he doesn't know anywhere. Oge ga-aja mee nke ọzọ you keep on giving excuses na ị na-agagide ya egbochi ya maka na ọma mmegbu ya maka na ịkụziwo ya ka ọ megbuo ya. Ụna ọta ihe na-akọwa UNESCO n'onwe ha, UNESCO abụọsịkwa nke na-esobe asụsụ gị initiative. UNESCO bụkwa nke ndị mba ụwa. UNESCO ekwugo na asụsụ Igbo so na asụsụ ga-anwụ n'ọdịnihu, endangered language. Ọ ha kpọrọ ya endangered language. UNESCO wee kọwa ihe bụ asụsụ na-anwụ anwụ ka mpụta ihe UNESCO kọwa bụ ebe ama asụsụ Igbo o so na endangered language a ka ọ bụ na o so. Ha si na ebe nke izizi bụ vulnerable language na ndị na nke a na ụmụaka na-asụ ya mana ọ nwere ebe a na-asị ha asụ ya. Mgbe e na-eto ka asụsụ Igbo na ọnọdụ nke a maka na ije n'ụlọ akwụkwọ ịsụ Igbo apịago ha. Ịsụ Igbo ede aha gị ịkwụ ụgwọ. Anyị eme ya, anyị eko, anyị amụhụ nọ agụ ofu agụọ Igbo nọọ iyi ka anyị na-abanye enyi ya. So UNESCO si na nke ahụ bụ ihe ize ọ ga-adị ịfụ ịma na asụsụ ahụ na ebuwegoro ya na wana ndokwa. Ha wee sọsị na vulnerable language ọbanye na definitely endangered. Na ndịda na nke a na ụmụaka agbụrụ ahụ ada asụzi ya dịka asụsụ izizi ha n'ime ezinụlọ ha. Ebe ahụ ka
mụta nwa ọsụsụpesụpe na-aga n'ime ụlọ mana oyibo ị na-asụ bụ nke mụta n'ụlọ akwụkwọ. Gịnị bụ akụna mụta na ncha akwụkwọ ka isi wee jee mụta bekee n'ụlọ akwụkwọ isi wee mụta bekee? Isi onye ụlọ na-akụzi ma nke ịnọ ma nke ị na-amahọ oge akwụkwọ ebido na ABCD kụziere ya ọmara tesis ngwa na ihe ị ga-eji asụ bekee ọmụta ọka isi wee na-asụ ọghee ihe ọ na-asụ. Mana nke ahụ ọrụ gị ịhazi ya ị na-asụ sụpịrịsụpịrị n'ime ụlọ. Ụmụaka she do me like this, I do her like that. Oyibo nwa na-asị m okpokpo ọsụsụ. Ewesị na nka ebe a ọ dị nke asụsụ Igbo anya mana ka ihe nke ọzọ agaghị ya nke definitely endangered abaga na severely endangered. Ewesị na asụsụ ahụ bụ sọsọ ndị mpaghara ugwu na-asụzi ya mana ụmụ ha bụ ụmụ na gị na-abụ ndị Gen Z ọkpọkịsakpa anyị ndị Gen Z mothers ụmụ ha na ndị anụ mana ha ga-asụ ya. Ọta ka ọ ga dị na nwata bụ ụfọdụ n'iwu ibe igwu ọkacha ndị nne njọ n'isi ibe igwu madam sụọ n'ụgbọ Igbo asị ya na-asụ ọ na-asụkwa ha nche niile isite nwa ahụ kedu ọsịga mfa ya maka ọ na-aghọzi ya mana ọ ma na-asụ mana ka ọbụla gị ya ọnụ ya ọnụ egwu anya ọ ga-eto ogologo ma ọ na-anụ ọ na-asụ ọ na-anụ ọ na-asụ isite nwatakịrị ya enwe ihe Igbo ọsa ya na bekee. So na nke a dịka anụ ọbụla ndị mmadụ na mmadụ jizi akpa nkata mana ụmụ nke ha mụtara ya ọ ga-adị na anyị nwa mgbe anyị ga-abụsị mmadụ na mama nnukwu anyị na-asụ Igbo n'onwe anyị mana ụmụ nke anyị a na-aghọzi ya mana ha anaghị asụ ya. O site na nke ọba ite na nke dị critically endangered ha sị na speakers ndị na-asụzi ebe asụsụ bụzi ndị grandparents ndị papa nnukwu na mama nnukwu ha bịa na-asụzi asụsụ ahụ nya ụmụ nke ha bụ nne na nna adasụzi ụmụ ha adasụzi. Ka njụọdị gị ihe ị na-eme kịta ọ bụ na nwa gasị Igbo ị mara ọmụta nwa na nwa nke ya na-asụ Igbo Ka bụ eziokwu. Ka bụ eziokwu. Ị mana nwa ya mụta nwa nwa ya na-asụ Igbo ị mana ọ ka esi megide ya alụgasịa na obodo ahụ ndị na-abụghị na ha bụ ndị Igbo identity crisis ọ na-akpọ na bekee. Ajụọzịa ha onye ka sị mba nya pụọ Lagos nke a sị mba I'm from America my dad is from Nigeria na mama side Igbo. Ị mama ihe ahụ ka ị na-eme ị mana anyị adịghị uche chenye ya echenye ihe anyị na-afụ bụ kịta ọhịa na-ewu nwa obodo dị na-asụ ọgacha njem a ga-asụ onye ka na-atụ ọnụ ndị nne akpọja wụta pọm maka na ndị na-azụ nwa dịka ofu onye bụrụ okwusi wee kwuo ọ ndị nne na-azụ nwa ọtụtụ ndị nna ọ na-agba ọgwụ ọgwụ ihe anyị na-eme mana ha adịghị ohere ha bụ ụmụaka ịmụta nwa 9 months gbuo ya onye ịmụta ọnọchi anya dị ezinụlọ ya polygamous family ezinụlọ ndị Igbo ịmaka o si adị maka ụmụ ha si adị ọ ga-akpị aka ọnụ aka ụkwụ ga-esiri ike na nwa ọbụla ụmụnna ma ọ bụ na nke ụmụaka ma ọ bụ na nke ndị inyom di ọhịa ụkwụ akpọbi ji ga-eji wee jụọ ka nama ga-eji wee jụọ ụmụaka ọ tekeleta anyị na-eme ya maka bekee na-eme ụmụaka tekelete ihe na-enwe ekele mgbe ndị isi obodo ebonata isi na ha na-enye anya kpọrọ ndị izuzu onye ha si eme ọ asụsụ eji wee zụ ha anyị mọdịa ka ishe na ọbụ na ọbịa nke ishe na awọ nkọ maka asụsụ eji wee zụ anyị agwaghị uche abụọ sọsọ akwụkwọ ịma ihe ekpọrọ na o street sense agwa ọgwụ ihe na-enye street sense bụ asụsụ Igbo na-enye onye Igbo street sense. Mmadụ ahụ ị na-achọgide ya moto ruo echi o nwere mgbe ọ ga-eru ị ga-ahapụ ya ụmụaka ọ ga-echepụta bụ ndị nọ n'ime esibenugwu wee bịa ahụhụ maka ọga onye na-akpọ obi agụ nwee abata nwee kap ọ ndị nọ n'ebe ahụ mgbe ọ nwere isi ọgbọ a ga-enye nwata ahụ Eziokwu. maka ọgba ndị kụziri ya ị na-asụsụ presipi na-enye ntobi na akwa na ndị otu ya ọ kwụchuru m n'ọnụ mana o nwere esi abụ ya niile ka m pete ya nkenke. Achọrọ m iji abụ anyị na anyị ji agbasa ozi na soshal midia wee mechie okwu. Echetata m kedu ka m ga-ezigbo Igbo okwu
ga-anọkwanụ n'ama ka ọ bụ ụkwụrụ ekwe gagharịwa ntị ole ga-anụkwa mana a ga-ekwukwari ya bụ okwu n'ihi egwu mere ọnụ mana egwu ụmụ anụghị mere ntị maka na ntị ga-anụ ihe abụghị ma ọ maka uwe aka. Kedu ka a ga-esi gwa Igbo okwu ga-akpọghachite mmụọ ha azụ mee ka ha ghọta ma onye hapụ ihe o ji ama mma ma ya rụọ? Kedu ka a ga-esi gwa Igbo na ha bụ Igbo ndị dịwara site na ndị n'ụwa, ndị ji ọchị akpọpụchi ha, ndị mpụ, ndị egede nakwa ihe niile na-emere ha ihe agbụrụ Chukwu ji amamihe chọọ mma, ndị ihe ha na-acha na mba niile. Ịnọkwa na mgbe bụrụ mgbe ndị nna nna anyị ha na ndị agbara ji ụwa na-achịkọrịta izu mere ha ji ama mgbe ha ji abịa ụwa nakwa mgbe ha ji ama. Mana ya bụ ndị mụrụ ụmụ ụkwa jiri ụbọchị anyị ji obiọma were nabata ndị ọbịa na-acha ka anyị hụrụ n'ikpere mmiri anyị, n'agbanyeghị na ọnụ ha na-emeghe mana anyị anaghị adị ihe ha na-ekwu. Ọbọm ekwula nkwa aha bụrụkwa okwu mana ọgbọ nke a nwere anyị ahịa n'ihi na ndị anyị tara mmụọ n'obi tachara were bụkwa anyị anya. Ha riri nri anyị, ha ṅụrụ mmiri anyị, ha dagharịrị n'ala anyị, ha dowere isi n'akwa anyị, mana oge niile a anyị amaghị na ha bụ ndị meremere n'ihu gwa n'azụ nke na agha egbe nakwa agha uche sochiri ọbịbịa ha jebutere anyị na ntụmadị. Kedu ka a ga-esi gwa Igbo? Kedu ka a ga-esi mee ka Igbo ghọta na ọ bụ ezie na agha egbe lara mana agha uche agaghị? Agha uche nke na-eme okwu akọ na uche esoghị ya wee na eleghị ihe ọzọ ọ na-akawanye njọ. Ọ bụ okwu akọ na uche ka onye Igbo ji mụta nwa gụọ ya na ọ na-amaghị ihe ọ pụtara maka na a gwara ya na ọ bụ aha onye dị nsọ. Ka m jụọ ndị Igbo n'onwe ha ọ pụtara na ha anaghị adị nsọ? Ọ bụ onye tara aha Igbo enweghị ike ịbụ onye dị nsọ echi? Ọ bụ okwu akọ na uche kpatara na ụmụ nwaanyị ndị isi ojii anaghị ekweta na ha mara mma ganye na ha ekpuru ntutu nwa onye ọcha n'isi. Ọ bụ okwu akọ na uche mere na ọtụtụ ji ude ọcha were na-etekwu ọmarịcha anụ ahụ ojii ekekere ụwa jiri chọọ ha mma. Ọ bụ okwu akọ na uche mere iji kpọọ omenala na okpukperechi ndị nke gasị chefuo na ọ bụ Chukwu kere akụkụ kekwara ụzọ ya na ha ga-esi wee na-eme mmekọrịta. Ọ bụ okwu akọ na uche mere onye Igbo ga-eji mụta nwa taa hapụ Igbo ọ ga-eji tinye ya asụsụ, tinye ya mmụọ Igbo n'ime, sụwa Bekee, nọrọkwa n'enyi ya na-ajụ kedu ebe eji Igbo eje. Chefuo na ọ bụ ụkwụ dị na mba na-ewere mba n'ihu. Kedu ka a ga-esiwu Igbo na oge eruola mgbe ha ga-eche ihu ha ebe ha chere azụ ha were weghachite ọba niile a kpọrọ mkpọkọrọ nke agbata obi ji egbo ntụ? Onye Igbo ya dokwa gị anya na ọ bụ n'ime asụsụ Igbo ka ekekere ụwa zoro amamihe ndị Igbo niile. Amamihe ndị nna nna gị ha jiri mepụta nka dị iche iche nakwa akụrakụ dị iche iche achọpụtagasịrị n'Igbo Ukwu, n'Afikpo nakwa na Nsụka. Amamihe ha jiri wuo ugwu uto ha hụrụ na Nsute nke mmadụ na-amaghị ma ọ bụ ike ịkọta mgbe ọ dịwara. Amamihe ha jiri wuo n'oge itewere mbido ụwa nke ihe akaebe ya dị taa n'otobo ugwu na-eje. Amamihe ha ji họrọ ọrụ dike n'ime osimiri karịa igbu ogwu na mba ọzọ nke ụwa niile na-anụ taa dịka Igbo landị. Ọ bụ amamihe a nke si n'aka nna gị ruo gị aka ka iji eme ngala na-azụ odogwu dịka onye Igbo. Mana okwu akọ na uche ekweghị gị nyefee ya bụ amamihe n'aka nwa nke gị. O doro gị anya na ọ bụrụ na nwa gị asụghị Igbo
na ụmụ nke ọ ga-amụta agaghị asụ Igbo. Ụmụ nke ụmụ ya ga-amụta agaghịkwa asụ Igbo. Otu a ka ọ ga-asị ya jide gaghị na-amụta ndị nke na-agaghị ekwuzi ma ha bụ ndị Igbo ka ọ bụ na ha abụghị. Asị agarụta ga-ata nkịta na-eri nsị na-eri akwa si ka ndị nwe ya mana ọ na-eri akwa were hapụ ya. Kụziere nwa gị asụsụ Igbo ka ọ nwee amamihe ndị Igbo ka ihe niile Igbo ji dị ebube zuo oke n'ahụ ya soro asụsụ Igbo.